Yes, come on, Miss Sakara, Tilekabago, come up in Gomramo. Yeri Oba. Branga, Warana, Boramga. Yes. Hey, Laya, keep that thing, Tilekabago. Makese, Waraka, Jide, Biggie. Gakebremo, Kesamu, Quaba. Bianga, Warana, Dakore Munga. Anyway. And Yalarama, so lasso, Chilekabago. The way for Nana, the way for Nana, like a lasso. Etako sheza again here, be putogi here. We to akage na hoge, we pakage na hoge. Shawashapo. Branga waraka tirim na ho. Lip or the knock and nama bagaje no leonyeze. Ton azore. Telerozana. No yen we here. Huh? Le wanya front. Get out tako sheze. Let hit tako shige. Stand up there, Lazo Chileka. Let hit tako shige. Go back. Ton other thing, ton azo. Telerozana. I don't know. Huh? Gina Katie, I want to let her we shot again. Huh? Let her we shot again. I like it to see it's a say Telega war a heaven. It's a saw ticket to go to the Galotalidi. Huh? Let her we shot again. Sorry, sir. O take what I want in there and Zibranga Beta Koshrimeza. Pahundere and Zunimaya. Branga Beta Koshrimeza. Fruit lenders and wine, Nishi, or lenders and wine, no Bianca Beta Koshrimeza. Sorry, sir. Damn you, Chineka Mago, sorry for yourself. Let all the knock and then I was I have pigeon. Eje we grando ka white. Wa being gone around when Branga Biata Koshigana Mesa. Anyway, Bishop. I sang a damn you. Pia with a phone, okay? Ambo Chiamaka. Chamakonya. Sunday. Akwe mani ho wala mrenga ga na social media niile. Nda niile no nga na power tap gara ho. Ara ga akugbu unu. Ara ga akugbu unu. Unu ga no twa unu ga etu ara unu ga hwa na unu na. Akwunu no nga look at. Our account ma ala onye wala na oji. Utam na enwe backup unu to ga sola no problem. Ara ga akugbu unu. Ara ihuna ara ọ ga-akụgbu sechu unu niile. Saha ga ahụ ogene. Ambuchi Amaka Sunday. Wonye be. I'm only Imo State. Ebe n'Imo State. Gokala. Were phone ajide n'aka kpuchi okwu ike this girl. Okay, I'm only Imo State. Ebe n'Imo State ka ewu. Angokala. Ebe na Ngopala. Umugezama. Idi afọ ole? Adim 29. Iche se wo ma keta koshigeze. Onye na afọ ole de. Iche se ka wo ma shi. Ụmụ nwaanyị begin ọtapa be di ha at the age of 18, 19. Ibra nga takoshigere meze. Ibrule puff no tele na af. Ya dege kepu ukwu. Amụ bịa na enwe ihe ga-ejili emeli. Ịtakoshigeze. Sorry, sir.
Asụkwa atile focus n'ime ihe mmege nga na mara ma enwere di ga-abịa nọ. Na nga adakashiba eze. Tile onye fọkụnaiza nọ na comment section ga-awọchị anyị zụrụ data. Abịa kwa gị nkwa ọlụlụ ga-ekpere somie. Nwa bingo nwụrụ anwụ ebere nga abịa takushiri m eze. Sorry, sir. Sorry. Ele iji hapụ ara ị ga-eme BBL. Ga mee BBL na ntị. Onwekwa BBM mere o. Ele iji mee BBL na ntị Chineke agbaghị ọkụ. Onweghị mere na ntị. Onweghị mere na ntị. Esuru gị aka na ntị. Mba. Onye mere gị BBL na ntị this girl. Anaghị mere m BBL. Lekwanwu na ntị m dị. Lee ya. Ka afa ka ma ntị nwee ntị bi ebe arụrụ arụ bịa takushiri m eze. Onye mere gị this BBL na ntị. Anaghị mere m BBL. Lee ọ na Chukwu ji nye m ya. Akpọ ọbịa vụ akpụ ka ntị agarịga na social media. Nne gị na nna gị ọ dị ndụ? Mpa m anwụọ na bụ mma m dị ndụ. Nna gị ọ nwụọ na ndụ nna? Ndụ. Gịnị gburu nna gị? Ana m ebere bifo nna m anwụọ. Gbawa accident. Ema ihe gburu nna gị? Gbawa accident. Mma m sọwa accident bụ ihe gburu ya. Ọ nwụrụ n'okporo ụzọ, ọ moto gburu ya ka ọ ọkada? Ọ moto gburu ya. Moto gburu nna gị, ọ Volvo ka ọ pick-up? Amakwa mama ma ọ bụ ụgwọ pick-up ka ma abụ. Ị nọrọla ụta mmụọ mpa gị eme apịa to you gị hụ asị gị agwa gị na nrọsọ nna gị dị ya. Mba. Ihe gburu ya wụ tipa. Ndonna ya ọ na-awụ tipa gburu ya ọ ga na-eme apịa to any of you na ama onye ọwụ nna. Ndo chai nwa agbọghọbịa na-amaghị nne ya tipa gburu nne ya. Ọnwụ ezinụlọ, ọnwụ moto shama melody bara na tipa. Tele Rosanna bịa kpọ nwa. Mba wakpọ nkwa nwa. Lekwa nwa ndị enyi wakwụla ji ụmụ Chineke agbaghị ọkụ wakwụla ji ụmụ ịkpọ nwa. Akpọ nkwa nwanne nwaanyị nwa. Onye nwe nwa? Oh, my sister onye nwe nwa, ụma nwe nwa. Enyi ji nwa ọhụrụ? Mba, eji m nwa. Lekwa nwanne nwaanyị onye mụrụ nwa. Anaghị ọgbagha ahụ mmiri? Mba, ana m eso gba mmiri. Ụmụnne gị ọ dị ole? Anyị dị 5. Enwere nke ṅụọ goof? Mba, adịghị nke ṅụọ goof. Enwere nke ara agbaghị aka danziga that boy na-akọ ọkpọ? Enwere nke dị eme ka onye ara? Mba. Enwere nke ji atamu ka that boy? Mba, adị family ndị ya atagwatapụ. Body ọdọdọ gị ni? Mba, adị body ọdọ nem. I'm a very clean girl. Sa? Ị na-ekwuli okwu kwuo okwu. Enwere nwanne gị shi ushi? Mba. Onye nwanne. Ana m ana ihe ị na-ekwu. Mba. Olo. Ga-amụ akwa? Ise? Enwere nwanne gị akwara amụ akwa? Mba, adonye akwara amụ. Family unu ọja alụ ọgụ compound? Ọ na-anaghị bi na compound anyị. Anyị na-alụ. Ọ ihe m jụrụ agụ n'ụja alụ ọgụ compound? Mba, anyị saịdị alụ ọgụ compound. Mmadụ ọlụ arịrị di? Mba, ọlụ ọrụ di. Iji eyi penteri? Yes, eji m eyi penteri. Iji anụ ụta nwoke akpọ gị na fon sị gị shi ihe otele gị egbe gha kamera na otele gị gị wọrọ ya ahụ once? Mba, na-eme ya. Gọọm otele a nke na-enọ n'ihu otele nga nke gị ọka na ya? Ole? Gọọm na-anọ n'ihu otele, gọọm otele ike avụ nke gị ọka dị ntat? Yes.
Yes, nke m nọkwa ya. Handbrake otele nke gị ọ dọfụla. Mgbe ọ nọ ya, ha niile nọcha ebe niile zuchara. Enyi atakoshiri eze la anya ma gbaga ihe bịara nga bịa atakoshiri eze ote kpara ihe onye mere BBN na ntị gesi ebe niile zuru. Ebe niile zuru ogene. Ebe niile zuru ogene. Abado them you Chineke agbaga ọka gbam ihe taga takoshiri eze fọ. Abadi moto legi na ahụcha grease ndị mekanik rụrụ moto nọcha dị ya. Bịara nga bịa gwa m sị ebe niile zuchara. Asenge them you Chineke agbaga ọkụ. O di mmadụ ka ndị baba na-akpụ mmadụ isi na-ata. Braga begwa m so ebe niile zụtara. Akpa ga-amụ n'ike na ewere amụ wepụtacha ntụtụ na ahụ ọrụ shaving ndị mmadụ mere eme. Braga begwa m so ebe niile zụtara. Nwa bingo. Lekpa ọ dị nnọọ ka onye a na-eti iro ororo mgbe a mụrụ ya. Braga begwa m so ebe niile zụtara. A na-ekwu gaa fakamanti hụrụ otu isi fakamanti hapụ nga ị ga-eme BBL gị awụrụ na ntị gị nga aka bịara BBL dịbara nga abịa ịtakwuchiri m eze wepụ aka di ya azụ ara ịma nri eshi Yes, ọfụma. egbe eluigwe agbagbuole mmadụ na kọmpand unu. Mba. Kwe mana ihe a anyị mere ebe a ga-aba n'ihu soshal midia niile nga n'iru. Mmadụ ole tarala gị? Ọwa abụọ, mmanụ abụọ. Aha ha. Ifechi. Kwushi okwu ike dizgia. Ifechi. N'ọnya. Ifechi. And Chimezie. Elenga ha nọta gị ọ n'okpuru steepụ ka ọ n'ime ọhịa. Ọnụ ụlọ ha. Ejile leda wakịrị taa gị mbụ. Mba. Gbaa taga gị nyụrụ. Anyụrụ m anyụ. Mgbe enyi ele mkpu itiri. Ese? Etiri m mkpu. Ele mkpu gị ọwụ. Ehụrụ ihere gị emegbuole m. Hụrụ otu kpara ihu ka onye arụrụ arụ. Hụrụ otu isi dewe ihu ka AI akpụrụ akpụ. Bịa nga bịa etiri m ahụ. Ihere gị emegbuole m. Onye ọwa na-alụ dewe n'ụlọ erimegị ọnụ na ihe anyị gaa na-eti ka onye awa emeghe sọjiri n'ime ụlọ. Nwa pingo nwụrụ anwụ. Fakamanti ka onye arụrụ ntị arụ. Wepụ aka na ntị gị ahụ. Tụtụrụ BBL hapụ arụ ị ga-eme BBL. Tụtụrụ BBL ga mapaghere na ntị. Ihe ijete ahụ. Nwa bingo. Onye mụrụ gị nnọọ bel lụọ gị from hospital kwesịrị ire gị nnọọ were ego eji mụọ gị nnọọ zụrụ ewu nwa mkpi deme na yard. Ya ihe na-etiri nwoke ibe m echi gị deme ahụ ajịpụ gamasị kamsem nwa bingo. Akpọ gị bebi na-aga aza lekwe mkpụrụ ọ bụrụkodị mbesaidị na-ekwuli ụka iri ya meghe ka onye kpọ amụ n'ọnụ o meela ụdị ihe i mere. Gaa lee celebrity Chichi ọma ọnụwa ị ga-ahụ mọnịn ya mọnịn de gị alọ na-adịbeghị ube lee ihe i meghe nnọọ ka onye na-adịghị complete. Genotype gị nwa bingo. AS. Blood group gị. Blood group gị Chineke agbaghị ọkụ. Ịma genotype gị ma blood group gị. Ịma blood group gị. Aka nwa gbara na nwaanyị ike abụọ ọbịa ha ka gị you don't know your blood group. Onye nwe AS ka ị were gba ego onwe gị so blood group o genotype gị. Imagine onye nwere ike AS awụ your blood group or your genotype. Ge were AS onye ọsọ gbere onwe gị. Ị gara ewere no blood group as a pig. Ma ọ ga-ewere Tinubu blood group nwa bingo be nọ Nigeria.
Araga ahụ nọ dị osiri ike. Yes. Ọ bụ dị ara ị ga-enwe. Look at, nwa agbọghọ bịa dị ka anaghị echichi ike yi okwute Zuma rock. Asa gị kikpa ya tụwapụ aka dị a Chineke agbagọkọ. Anaghị lanya after this interview gaa lab. Mse gịnị? Gaa lab. Lab ara. Mse? Lab ara. Kebishi na watch him. Lagos. Anọ m Lagos. Iwu onye ebe? I'm onye Imo State. Ebe n'Imo State nwa bingo. Nga Ọkpala. Akwapụrụ ekwu. Enwe money na unu ma ama ọnụ na ndụ na ndị nga Ọkpala, ndị Owerri. Nwe ihe unu ma na be, enwe ihe unu pasitara. Look at mkpu na-eti ma ego enyo. Alanya, don't ehum na life gị na-agba. Don't ever get home na life bịa nga. Onye nga Ọkpala m kpọrọ. Ama m sọ onye kọndọktọ na ndị driver ndị na-ata ya. Ya ka enye yele ti kwụsị m n'ụlọ akwụkwọ junction. That's aga m bus driver kwọrọ every time. Nwa bingo. Dekwe nke gị ash ka onye breki moto ya mebirila emebi otu breki rọbụ gada rim ya. Nwa bingo ịbara nga etigara m ash. For your number. I need the weekend. Come on, subscribe or that place. So you can subscribe or check out. Subscribe or like ya share ya. Awara ya bag. 091 39 25 16 72.